Thank you, Choma. We have another. This one, my 419 co-host. Why they like live 419 co-host? Why they use? But we have halfway one there. Please unmute yourself. Chioma, you dey hear me, Abi? We hear you. Welcome. Yeah, like mgbe m bidoro batasio ma agwa ha sị ha that na Chioma ihe ahụ i kwuru Igbo ga-adịgide ruo mgbe ebighị ebi site n'ebighị ebi ruo n'ebighị ebi so when I started mgbe m bịara masị ha na nwụ Igbo Nations president ara agba ha niile ha na-ebe. So I told them mgbe ahụ even just couple years ago, like nobody was even when they bold enough to say Ojukwu is a scam, that the war wasn't meant to happen. The war is not. Ojukwu is a spoilt brat. Loro war based on emotion, yeah, an ego of a rich man's child. Ịghọtara? Ihe agwụ nwa onye ji ego duto na-enye ihe a ya ọ na-ebe akwa. Just like I listened to Shehu Kuti did, all of our billionaires today, they cannot show off that their wealth without even showing it to you. Like ihe a ha ga-ezi gị ya n'ihu gị were kwuo mpa gị sị my father is a fool, my father didn't work hard. Akwụghọtara? That is what Ojukwu did. When Ojukwu didn't get that ihe a ya ọ laghachitezie. Now Lagos couldn't name you people were doing your nonsense in Lagos. You people were doing your shenanigans in Lagos. Listening to my parents, my grandparents, my great grandmother, my mother talk, my father. Ndị a na-asị we went na anyị lụrụ ọgụ Biafra. Ihe a na-ekwukarị anyị gbara ọsọ agha. Anyị gbara ọsọ. Ịma na anyị ma na-aghọta. We are running. Ihe nọ na-agbawa ọsọ. Ihe nọ na-agbawa ọsọ. Akwa ịghọtara. Ojukwu abịa scam unu ba ibu iju mpụ unu na mma unu oshishi na mma so that you go and fight a nation. Narakwa unu ego nke unu, which is some of the money nọ in my family tili ka aha ya m gara na nke my grandfather na nke my uncles mgbe anyị ga-achịpụta share ego Biafra, which mgbe ụwa zuru ike zuzuru nke si bring out those old money. You understand me? So it is a scam. Ojukwu were ihe na-adịghị possible new. And my people, like Otumshina Agwabunu before, you people should think about it. I'm just going to make a submission here. You people should think about Ojukwu. Ojukwu mpe kpatara ego. Nwanne gwagodu m n'ala Igbo, whether na Nnewi, Anambra, billionaire ahụ mpe ewu. Is there any single company mpe nwere? Gwa m ka m mara ahụ n'ala Igbo niile. No. Billionaire empires is a bia. Billionaires that doesn't put down companies investment na Igbo. Louis Ojukwu kwa first billionaire na in Nigeria and in Africa. Ojikwa nka. Are you people know? Is it not happening in recent times still? Let's say Obi Kubana. Obi Kubana, Inge company for East. The closest to East na Asaba. Peter B gets. Ndị onwudere akpụkọ abụ. Yeah. Abụ ka mgbe ha mụrụ ha abụ ka akpụkọ ya echere ha. Because you're supposed to enwere ihe ga na-aga. You sit back, you bịa right from Ojukwu a. Bịa mpe wo billionaire. I do ask myself, keep a company mpe Ojukwu a nọ dị n'Imo State ma. Yep. Halfway one, if you want to use 1 or 2 minutes round up so that we'll go move forward. Exactly. So now Ojukwu came back from that war. Here I'm paying no Papa no na Lagos. Lagos of all places. Ojukwu got them back. Even Mamoto, yeah, he got it back. Manunwa. Emere ụlọ abandoned properties na Port Harcourt. Emere ụlọ abandoned properties na Ekota Ekpene. Emere ụlọ na Alambondo. Anyị na-akpọ nke Rivers State. Anyị kwube nke Ikom. Ndị Igbo bicha biri ma na Ikom, biri na Calabar, biri na Akwa Ibom, biri na Asaba, biri na Benin. Yep. Anyị kwube nke ndị Hausa mere abandoned properties.
but Ojukwu batara nweta nke nwetakwa ma ụlọ ya nọ na Taraba Ojukwu nwechakwara nwa onye Hausa nweta ma hotel ya ka ogene nọ ebe ahụ. Yeah. Nnamdi Kanu if you want to help us round up, so that let me conclude. Nnamdi Kanu abịa mee nke ya mechaa gbuo anyị ụwazirike Michael a conclude gbuo anyị wayo and anyị pụtakwa as a human being, as a group of people anyị kwesịrị move back chegharịa echiche see okay, how do we face these people anyị na ha share a country with, come up with nice idea and better idea, teach our children better history, then we move on. Anyways, Chioma, enwe ihe m chọrọ ikwu in conclusion. Ịma ihe most of these people na-ekwu gị na-asị gị it's just that na their parents and their grandparents tụrụ ha ashị and they don't want to make their grandparents and parents a liar. In aghọta, just see, think about it. Mpa gị tụrụ gị ashị all the days of your life. Gị bilite ịchọ ime mpa gị onye ashị and ha achọkwa na ikwete that na okenye na-atụ ashị. And how can you quote that Nampaha, most of them who fools because they got food. Yeah. So they project that hate on you. Ekucham, thank you. Thank you, Halfway. I appreciate it. Thank you for joining. And absolutely, I wish you speak more English, make everybody follow. But make I understand, my brother. The same way the Igbo they had me, but I understand and I appreciate you for sharing all that with us. I won't Fulani and the Fulani Fulani I prefer to be like your leader said, anything. So why not be a Fulani man and be proud and not check it forever? Yep. Thank you. All right. Thank you so much. All right, make we let's move forward with the show. Thank you so much, Halfway. I appreciate you for joining.